ihe karịrị ụmụaka 500 n'ọnụọgụ na Nnobi n'okpuru obodo Idemmili South bụ ndị nke enebere n'ọbịa site n'ịchịkọbara ka oriri nkwari akụ nke mmemme ekeresimesi site n'aka onye nke ji ihe o nwere na-enyere ndị mmadụ aka n'ime obodo ahụ bụ Dr. Thelma Ezeonu dịka ya bụ onye chịkọrọ ya bụ ihe mmemme si wee kwu na ebumnobi ya bụzi iji wee kesaa ịhụnanya nakwazi obi aṅụrị n'oge ihe mmemme a. Onye nta akụkọ anyị bụ Ifunanya Nwankwọ ga-ewetara anyị akụkọ ndị nke o ji n'aka. N'okwu ya na ya bụ mmemme, onye isi oche kansụl Idemmili South Oriakụ Amaka Obi to Dr. Ezeonu maka imerubere ụmụntakịrị ahụ mmemme ekeresimesi, kọwaziri ya bụ mmemme dịka akpọ na oyoyo. N'aka nke ya, di onye hibere ya bụ mmemme Chief Hamilton Ezeonu mere ka amata na ya bụ mmemme bụ ụzọ ha si enyeghachi obodo nakwazi ụzọ ha si etinye ọchị n'iru ndị mmadụ. Na mbụrị n'okwu ya, onye hibere ya bụ mmemme Dr. Ezeonu mere ka amata na oge ekeresimesi bụ oge eji enyerịta mmadụ ihe ma bụrụ nke kpalitere mmụọ ya ịchịkọbara ụmụntakịrị ya bụ mmemme ekeresimesi iji wee hụ na ha nwere ya bụ mmemme ekeresimesi nke ha agaghị echefunata. Onye isi oche Ifite Ogbaduji Nnobi Maazị Fabian Izuegbunam, isi ani Nnobi Chief John Ojukwu, Chief Ifechukwu Okeke nakwazi ọtụtụ ndị ọzọ tụrụ Dr. Ezeonu maka ya bụ onyinye afọ ofufo. Ụfọdụ ụmụaka ndị sonyere na ya bụ mmemme Benjamin Ezeoke nakwazi Esther Obi kenere Chineke maka ya bụ mmemme, kpeze na ekpere ka Chineke gaa n'iru na-agọzi Dr. Ezeonu. Tata the fact na anyị nwere ụmụazị ahụ, food the joy ha nwee ị na-eri ụmụ ihe ndị ahụ, so ụmụ ihe anyị eme obi aṅụrị. Egwu ụmụaka gbagasịrị, ịwa achịcha ya bụ mmemme ekeresimesi na inyegasị onyinye akpa akwụkwọ na ihe ndị ọzọ nye ụmụaka niile bịara na ya bụ mmemme mere ya bụ mmemme nke hiri ụdụ na ụmụ Ezeobi Ifite Ogbaduji Hall ebe na-esi Nnobi ka ọ daa ụda. Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.